Yes, ma. Yes, ma. Ando, abalam la ihu Vanguard. Abalam ihu Vanguard. Brondewo. Ndewo. Boya hage. Amochunam so. Ikere on. Omo awon otoburu mo. Omo awon ti pazo. Mbo nwanya ekwere bia ba lobochi taa. Ka e hụtara la ndụ mama gị tupu onwe ya. Hụtara la ndụ mama m buru ibu. Mama dịka esi ya mara ya. Ọ ezigbo nwaanyị. Ọ nwaanyị a na-alụ alụ. Wala wadna ya la aga ma shika mama m bụ mama. Onye ọbụla lụtara mama m. Ana atụ egwu Chineke. Nke ọ bụ mmadụ ibe ya. Ya iwu ahụ Kraịst siri ya. So mmadụ ibe gị n'anya dịka isi. Ọ ya moto mama. Ọ bụchaghị ihe mma. Iji omume mmadụ ibe gị. Iji ozi ọma Chineke ka ndị mmadụ gbanwee. N'ụwa dị egwu ka nwoke si n'ihe ọjọọ. That's one thing, legacy. Ka okwu nkasi bi nwekwa n'ihe ụmụnne gị ke ka nke ebe ogwe ke gị n'ọwụ oruru onwe ya. Nwanne m ebe idele m afọ ike agwụ naanị nkasi obi m ga-enye ha bụ na o nwere mma m kwenye ndị onye na-eme ncheta ya m na-achụ ama m lụrụ ọrụ ya ọfụma adama m na mbulite n'ọnwụ ọ bụ na mmadụ ga-aga eluigwe ọ na nwere ndị ga-ebi n'ụwa ma m ga-esi na ndị a ga-ebido ya ahụ ndewo ka anyị mara aha gị ka ihe mere jiri nọrọ ebe a n'ụbọchị taa a na-eme emume ili mmadụ nke nna anyị ụtọ Ikere ọnwụ
anọkwana m ebe a na-enyere ha aka ị na-esi nri ndị mmadụ ndị ọbịa ndị si ebe ha si ga-eri mgbe ọbụla ha bịa onye mekwere m je n'ebe a taa ya nwaanyị Ngozi n'ihi na anyị niile tolitere mgbe anyị ka ka okwu nkasi obi gị ebe ezinụlọ anọ okwu nkasi obi m na-enye ha ha enwee ndidi n'ihi na ama m n'ezie mgbe ọbụla ndị Igbo si na mgbe ọbụla ọ na-ara ahụ ka ọ na-efu ama m na ahụ na-afụ onye ọbụla ugbu a duto ihe a na-ewepụ mgbe ụfọ ihe ndị a na-ewepụ nke na-abata a na-eri ya kama ndụmọdụ m na-enye ha bụ ha ewuru obi umeala mee ya n'ihi na otu ọ dabara ugbu a ọ dị ha n'aka ndị ọzọ ndị na-adịghị eri na ndị na-anara ma ihe ha na-ahụ kama ha were obi ọma mee ya n'ihi na ama m na Chineke aghaghị ịkwụghachi ha nyekwa ha nkasi obi n'ihi na nkasi obi Chineke nyere ha ga-awụ nke wụ ihe na ndị ọ sị na ya bụ nna na nne ndị na-enweghị nne na ama m n'ezie na ọ ga-ahapụ ha ọ ga-elekọta ha so n'ihi nke ahụ na-ekpakọta onwe ha nwee obi ụtọ nwee nkasi obi n'ihi ọ bụghị nne ha ga-enye ha ndewo Ikiri ọnwụ ahụtara m otu isi na-atụzi aka na ebe anyị sigari nwaanyị ekwere gbakọ ebe a n'ụbọchị taa ọ wụ onye n'ebe nọ nwaanyị eji gbakọ ebe a wanti ma ọnwụ ya ma nkụ my dad tọrọ ya so ọ ma ya ka anyị hụtara na ndụ nwaanyị a tupu ọnwụ ya nwaanyị anyị na-akpọ ya ọ bụrụ maka ma nwaanyị akpọ ya nwa mgbo bụ ezigbo nwunye dede ọ nwaanyị obi ruru ala ọ nnọọ ọ nne alaeji amatụ ọ nne bịakwute ya ịbịakwutere mmadụ ọ nne na-anaghị akpa oke ọ nne chịkọtara anya ọbụla dịka nwa ya ụlọ ahụ mgbe mmanya nwụrụ ọsịsọ anyị ji ya mere nna nwe mgbe ọbụla anyị batara nga ọ na-agaghị eme kishọ na anyị riri nri ịhụnanya ya gbasara ebe niile iru ori m ebe dị mma mgbe ọbụla ọ hụrụ taa ka ọ na-etinye oge oke ọgụ ọnwa ya na-eji aga mana o nwetara anyị n'ụbọchị taa ka okwu nkasi obi gị nwere inye onwe gị na ikwulibe na ndị ezinụlọ nke nwaanyị mekọtara ihe m na-ekwu ụlọ ọ eziokwu ihe apụọla n'ihi na sinsi ahụ na-anọghị ya has been a very big gap ọ na-eme anyị rute ebe ọ nkwa onye na-asị gị bịa rie nri isi gaghị asị ị ga-eririri nri ọ ga-eme kreshọn ọ chọrọ na ya ga-eri mana ebe ọ masịrị Jehova dịka o kwere na Jehova gbagide ọsọ sigide Jehova ruo mgbe ọ nwụrụ ama m na Jehova ga-acheta ya na ncheta alaeze dịka na onye o kwere n'ime ọ gaghị ekpelite ya na mbilite n'ọnwụ anyị na-agwakọ n'onwe anyị ebe ọ bụ na ọ gbasoro nzọụkwụ ahụ nke nnukwu ozi ya nabata onye ọbụla ịhụnanya na ụdị ya ga-anọgide kwetịrị ruo mgbe anyị niile ga-ahụkọtakwa ọzọ na paradaịs. Ndewo. Aha m wụ nwanna nwaanyị Ikiri ọnwụ Grace. Nwaanyị anyị kwere gbakọ ebe ụbọchị taa ka otu o si mekọta gị ọ nwunye di m hụrụ m n'anya ma ahụkwana ya n'anya ọ di m kpọtara di ya otu afọ nne na nna ka ihe hụtara ebe ọ nọ tupu ọnwụ ya mgbe alụbatara m deji a o were m dịka nwa ya mụnwa kwa ewere ya dịka nne m n'ebe ndị ezinụlọ anọ ka okwu nkasi obi ị nwere inye ụmụ ya ị nwekwara inye onwe gị ala ndị ihe nwekọ ọkwụrụ as a whole. N'ebe m onwe m nọ ana m akasi onwe m obi n'ihi gịnị enwere ihe Jehova kwere anyị nkwa n'akwụkwọ nsọ na Jọn isi 5 amaokwu 28 na 29 Jehova kwere anyị nkwa na ndị anyị hụrụ n'anya ugbu anyị na-eli na ha ga-anụ olu Jizọs na-akpọlite ya. Ke obi ike m bụ na nwunye di m nwanna m ọ na-ehi ụra ọ nọ n'ili ncheta Jehova nke a na-akasi m obi otu akwa ka m si na-akasikwa ụmụ ya obi ma ọ dịghị ihe ọzọ ha maara na mama ha jere Jehova ozi tutu ruo ọnwụ ya o kwesịrị ikele ebe Jehova nọ n'anya Jehova mama ha na-ehi ụra ha nwee ndidi ha kasi obi mana mma ha esetịpụrụla ha ihe nlereanya ha esokwara ụzọ ahụ mama ha so n'ebe ihe nwekọ ọkwụrụ nọkwa ihe apụọla la ihe nwekọ ọkwụrụ n'ihi gịnị n'agbanyeghị la ahụ na-enye ya nsogbu ụlọ ekokwe nwa akpa ya ahụ
na-agakwa ozi na-aga akasi ndị mmadụ na-akasi ndị ha nwụrụ anwụ obi so ka anyị nwee ndidi kasi obi chere nkwa Jehova ọ ihe anyị na ndewo Chichi onion so kwani. Dia baburu no gaga ale mudu ihe unu eri okwara afu unu gị na-aga na ayọta ala he nwe kokwu ile echebe kwuru unu to si duru no yọta ibe olili nnu owu nu agili owe ya agili unu o ha jile kele Chineke o kwu idu na alaghachi enye oburu la arụ ya oburu leti aka unu gije weta unu je azụ ozilolo unu ga akụkọ Oluwa gile kele debun o gile chebun ebe ọ bụ n'ụzọ bara ụkwụ nwe izo bụ ụkwụ ha ọma iwetara ha nwe ka ọ bụrụ ha ọma o gile chu na yota lugo unu nọkwa n'ebe ahụ n'ụlọ unu nọtụkwu na akpọ na ihe na-emelo o wekuru gị ti iji ụkwụ unu ọnụ na ego unu eti ya ma ise iko la ha nwe ka ọkwụ anyị anabatara ihe ya na ndewo unu nwe ka ọkwụ mamman Yeah, man of God, you go with them. Allah help for man. Yes. They will need to find them. Yeah. More mad haga them go. I'm Jehovah. Yes. Actually, I'm at Uncle Srech. To come the buff. Jehovah. Nani you. Amen. Ah, Jesus. Amen. Ole ah. Okay, yalla. Mari. You sabi where to lay out. Ya tika ora para ficar sem mara. Look where we little out. Sure. Sio kumule.
Before I go program.
nka ọrịa si n'aka nne anyị mbụ na nna anyị mbụ na anyị. Ihe a enweghị ihe a ga-eji taa ụta maka ya. Ọha wetara anyị mana n'ebe ị nọ ị ka hụ anyị n'anya. Ị mere anyị ụzọ mgbapụ site n'izite anyị ọkpara ịhụnanya karịchaa ihe ọbụla i kere eke ma n'eluigwe ma n'ụwa ka ọ bịa gbapụta anyị n'ọnọdụ ọjọọ a. Anyị ekele gị maka ya. Ekele anyị na-enye gị bụ otu isi mee ndokwa ya nwụrụ ma meghere anyị ụzọ ọbụna anyị ma nwụrụ anwụ ma dị ndụ anyị na-agịdịrị na mma anyị ga-enwe ndụ ebighị ebi. Ọbụna dịka nwanne anyị nwaanyị nwadị ụtọ anyị na-ele anya mgbe ị ga-akwalite ya anyị anwụghachi ọzọ. Ugbu a biko anyị na-arịọ ka ị kasie ndị ezinụlọ ya obi ma ndị enyi ya ma ndị ikwu ya karịsịa ndị mụ ya mgbe ọ nọ na-efere ofufe. Ka anyị mụtakwa ihe na okwu ịgba ume nke anyị na-aga ugbu a ka anyị ji ya mee ka ndụ anyị kwekọọ na nzube gị nke ga-eme ka anyị na-aga bụrụ ndị enyi nke ga-adịru mgbe ebighị ebi. Biko nye nna aka ka ihe niile a na-eme ugbu a gaa nke ọma ka anyị niile laa n'ebe anyị si bịa n'udo nọkwa na-echebara ndụ anyị echiche. Ihe ndị a ka anyị na-arịọ ka enye anyị site n'aka eze anyị bụ Jizọs Kraịst. Amen. Iwu ọ bụ eziokwu na ọ na-ewute anyị na nwanne anyị nne enyi anyị nwụnahụrụ anyị dịka anyị na-ahụ ya ebe a. Isiokwu a na-aga ikwu bụ iji gbaa ma ndị ikwu ma ụmụ ya ume ka ha nwee olileanya maka mbilite n'ọnwụ. N'ihi ya geekwa ntị ijikwere Baịbụl gị ka ị na-ahụ mgbe a na-akọwa ihe ga-akasi anyị obi, n'ihi na ọnwụ a na-ewute onye ọbụla n'ime anyị. Otu agadi nwanyị bịara n'izu gara aga, ọ marụrụ nwanne anyị ala. Mgbe o lechara foto ya kụchie ụtọ. Onye gụrụ gị ụtọ o leburu anya ịbụkwa na ụtọ nwaanyị obiọma. Ọhịa nwaanyị a nọ na-ekwu. Ọtụtụ ndị maara ya nwekwara ike ịma ụdị mmadụ ọ bụ na otu o si nwee ịhụnanya n'ebe ndị ọzọ nọ. N'ihi ya ugbu a oge eruola ka anyị gee isiokwu kwuru gbasara mbilite n'ọnwụ, olileanya ndị nwụrụ anwụ nwere nakwa ndị mmadụ nwụnahụrụ. Okwu ga-akasi m obi ka anyị ghara ikwe n'ihi ọnwụ ya bịa akwa gabiga oke ka anyị nwee olileanya. Ugbu a anyị na-akpọ nwanne anyị nwa igwe ka ọ bịa kwuo okwu n'isiokwu ahụ. Nwanna nwa igwe. Ọnwụ egbuola ọzọ. Ọnwụ nke mere anyị jiri gbakọ ebe a ugbu a bụ ọnwụ nwanne anyị nwanyị Nwadị Ụtọ Akudo Ikeriọnwụ, onye a na-etu Ụtọ. Ọtụtụ n'ime anyị nọ ebe a maara akụkọ ndụ ya, mana ndị ezinụlọ a dere akụkọ ndụ ya na peji nke 5 na program a eji ebe a. Ya bụ ọ bụrụ na iji usoro ihe omume a ị nwere ike gaa na peji nke 5. Biko ya ewutakwala gị na anyị agaghị agụcha ihe niile nọ ebe a. Anyị ga-akọtọ ya mgbe ahụ ndị ka fọrọ afọ ị nwere ike gụchapụzie ya.
Akudo Ikerion bụ onye a mụrụ n'ezinụlọ Mr. and Mrs. Akpanru Odele of blessed memory na Umuekule Afugiri n'Ụmụahịa local government area of Abia State n'afọ 1953. Ọ bụrụ na ịkpatịa ya site n'afọ 1953 ruo mgbe ọ nwụrụ, ọ gbara ihe dịka afọ 70. Ọ gbara afọ 70. Bible sị na Metusela gbara 969 years. Adam gbara 930 years. Noah agba 950 years tutu ya nwụọ. Sister ya agba 70 years. Unu saitewe powder? I get a powder. Oh, no. Oh, we never do. Why never? N'ihi ịzụ ụmụ nwanyị na ụlọ akwụkwọ were kpọrọ ihe na Afugiri Central School. Ya eruo n'afọ 1968 ya alụọ di. Ka ọ lụrụ di n'afọ 1968 lụọ late Mr. Louis Chiadekobi Ikerion, onye Ụmụlensọ ọhụrụ Ụmụahịa nọ n'Abia Steeti. Mana ka oge nọ na-aga, ịma onye lụrụ di na-enwe n'obi ụtọ. Enwe ihe ndị bekee na-akpọ honeymoon, ha mee enjoyment. Mana ọ dabara na mgbe ahụ, mgbe n'ime agha, ebe ha mere honeymoon nke ha mgbe a na-agba ọsọ agha, ọ dabazighị. N'ihi ya, o nwekwa ihe o wepụrụ ya n'ahụ. Jehova gọziri alụmdi na nwunye ya na late Mr. Louis, nye ha ihe dịka ụmụ 7. 6 n'ime ha bụ ụmụ nwoke, ebe otu onye n'ime ha bụ nwanyị, ndị dị ndụ ma na-eru maka ọnwa. Nwanna nwanyị ụtọ gbara mbọ n'ebe ọ dị ukwuu na-enyere di ya aka. Ha na-aga ruo otu ụbọchị, Ekwensu abatakwa bịa were accident were kụọ di ya n'ihe dịka oge iri. Ọ na-agbarugharịa ya ebe dị iche iche. Ọ hapụghị di ya. Nna di ya nwere slogan. Ha anaghị ekwu ma ọ bụrụ na a na-eme agbamakwụkwọ for better for worse. Ọ hapụghị iche. Ọ gachara orthopedic nọ n'Enugu, ụdị dị iche iche, ebe niile. Dị iche iche zụpụta ha. Ejiri obiọma, ịdị umeala n'obi, mmesapụ aka, inye ihe, ịnabata mmadụ, ihu ọchị, tinyere ọtụtụ agwa ọma ndị ọzọ were mara nwanne anyị nwanyị a anyị kwuru bịa ebe a taa. Mgbe di ya lụrụ ya, ha nọ n'okpukpe a na-akpọ Methodist. Ka ha nọ na-aga ya ruo otu ụbọchị, ihe dịka n'afọ 1999, o juru ya anya mgbe otu nwa ya lọtara bịa na-ekwuzi okwu gbasara Jehova. Ya na-ele nwa anya, nwa na-agụrụ ya Baịbụl, akọrọ ya ihe Jehova ga-eme, ihe ndị o kwere na nkwa na ụdịrị Chineke Jehova wụ. Nke a dọtara mmasị nwanna nwanyị a. Ya sị mba,
aga m ebido mụchiwe maka Jehova ike, ya malite na-amụ maka Jehova. Akụkọ gbasara Jehova amasị ya, ya sị mba, ụdị chi a dị otu a, aga m efe ya ofufe. Ọ bụ ya mere n'afọ 2000 mgbe ọnwa Nọvemba gbara abalị 11, nwanna nwanyị Nwadị Ụtọ arara ndụ ya nyefee Jehova, eme ya baptizim n'ime mmiri, otu ahụ esiri mee Jizọs Kraịst. Ka a nọ na-aga, mmasị na ịhụnanya o nwere n'ebe okwu Chineke ọ mụtara nọ, ịhụnanya o nwere n'ebe Jehova nọ, na nke o nwere n'ebe ụmụ mmadụ nọ, nọgidere na-eto. Ya kpebie sị, agaghị m abụ naanị onye nkwusa n'ọgbakọ ndị ama Jehova, kama m ga-etinye aha m na ndị a na-aga oziọma, na-agachi oziọma anya, nke a na-akpọ regular pioneers. Ya were nara fọm filie, were na-arụ ọrụ, na-eje oziọma nke ndị mmadụ jiri mara ya mara. Ya bụrụ regular pioneer n'afọ 2006 ka oge nọ na-aga. Ọ rụgoro ọrụ a, ike agwụghị ya, ruokwa mgbe ọnwụ bịara kụọrọ ya aka. Akụkọ ndụ ya ọ dị mma? Ọ mara nnọọ mma. Ebe Jehova nọ na, ọ nọ na-aṅụrị ọṅụ n'ihi ndụ nwanna nwanyị Nwadị Ụtọ Akudo Ikeri ọnwụ biri nke ọma. Ọ bụ ụmụ ya, nwa ya na-akpọ Ọsọndụ Lara Ikeri ọnwụ bịanyere aka n'akwụkwọ a, mana o nwere ọtụtụ ikwu na ibe, ụmụ ndị nọ ugbu a na-eruru ya uju ọnwụ, tinyekwara anyị niile nọ ebe a. Ọnwụ ya ọ naghị ewute unu. Ọ bụ ihe mere anyị jiri bịa ebe a, n'ihi na ọnwụ a wutere anyị. Mana anyị ga-anụtụ akụkọ ụfọdụ si na Baịbụl, ma zaa ajụjụ ụfọdụ ndị si na Baịbụl tupu anyị etinye nwanna nwanyị n'ala. Ajụjụ ndị anyị ga-aza ugbu a gụnyere: olee ebe ọnwụ siri bịa? Ọnwụ a gburu sista anyị, o si ebe bịa? Ajụjụ ọzọ anyị ga-asa bụ otu a sista anyị nwụrụ ugbu a tinyere ọtụtụ ndị ọzọ nwụrụ anwụ, ebee ka ha nọ? Onye nwụrụ anwụ o nwere ike ịpụta bịa kpaa ike? Olee ebe ndị nwụrụ anwụ nọ? Anyị ga-asa ajụjụ a taa. Anyị ga-asakwa ajụjụ ọzọ sị, onye nwụọ nke ya ọ gaala? Ya bụ otu a sista agbaala mbọ bie ndụ dị mma. Ndị mmadụ asị bịa akọwa akụkọ ndụ ya nga, onye ọbụla a ga-akọkata ya taa ike wụ anyị agaala, mana o bichaala ndụ dị mma. Anyị ga-etinye ya n'ili mgbe oge ruru. Ọ pụtara na ka agaala? Ajụjụ ọzọ anyị ga-asa ebe a bụ, olee isi ihe mere anyị kwesịrị iji gaa ebe a na-eli mmadụ? Ya bụ, oleekwana ihe anyị ga-eji ndụ anyị mee? Ọ dị mma, ọ bụrụ na ilepụ anya mgbe e bulatara ya, tinyekwara mgbe ị batara ebe a, ị ga-ahụ ọtụtụ ndị nọ na-ebe akwa. A na-ebe akwa, ụfọdụ na-agwa ya okwu, ụfọdụ na-eti mkpu. A sị na ọwụ na-eji were ndị mmadụ, ị ga-ahụ na nsogbu gara adị. Ajụjụ wụrụ, ndị ha na-ebe akwa, onye ebe akwa maka onye nwụrụ anwụ, o mere mmehie? Ọtụtụ ụmụ mmadụ lere ya anya dịka ihe nzuzu, na mmadụ bere akwa mgbe mmadụ nwụnahụrụ ya, na mmadụ ruru uju mgbe mmadụ nwụnahụrụ ya. Mana Baịbụl gosiri na ọwụ ihe ọjọọ ma ọ bụrụ na anyị eru uju ma ọ bụ bee akwa maka onye nwụrụ anwụ. Akụkọ dị na Baịbụl gosiri na mmadụ dịka Abraham, Jekọb, Jizọs Kraịst bụ ọkpara Chineke, ndị a niile ha ruru uju, nwee mwute, anya mmiri agbakwa ha mgbe mmadụ nwụnahụrụ ha. Ọ bụrụ na ị gụọ akwụkwọ Jọn isi 11 amaokwu 35, mgbe enyi Jizọs Kraịst bụ Lazarọs nwụrụ, ọ bụrụ na ibe akwa ma ọ bụ iru uju wuo mmehie, echeghị m na Jizọs Kraịst ga-eme ya. Jọn ebe ahụ sị
anya mmiri gbara Jizọs Kraịst. Ịgụtatụla ya mbụ? Ọ ihe gosiri na anyị nwere mwute ma nwee mmetụta. N'ihi ya, mana ọ bụrụ na ị bere akwa ma ọ bụ ị na-eru uju na nwanna nwaanyị nwụrụ, biko anyị na-asị gị kara obi, nwee ndidi, iwe ga-adịla ọkụ. Ekwekwala maka ọnwụ a merụọ onwe gị ahụ. Baịbụl gwara anyị na Jehova bụ Chineke nke nkasi obi. Onye ọbụla obi gbawara, otu obi gbawapụrụ ezinụlọ a ugbu a, gbawapụ ndị enyi, ndị ikwu na ibe, ndị sista zụrụ na ndị o nyere aka, obi agbawapụla anyị. Baịbụl kwuru na akwụkwọ Abụọma nke 34 na amaokwu ya nke 18 na onye ọbụla obi gbawara na Jehova anaghị eleghara ya anya, nke gosiri na Jehova ga-akasi anyị obi. Jehova kasie gị obi, ị ga-ekwekwa? Ọ ya bụ isiokwu. Biko nnabata nkasi obi Jehova na-enye. Ugbu oge eruola ka anyị zawa ajụjụ ndị ahụ anyị kwuru anyị ga-aza. Nke mbụ bụ onye gburu? Olee ebe ọnwụ si? Ọtụtụ ụmụ mmadụ ekwuola ihe ọ masịrị ha gbasara otu ọnwụ siri bata n'ụwa. Amaghị m nke gị nwa kwetere, mana nke bụ eziokwu bụ nke e kwuru n'ime Baịbụl n'akwụkwọ Jenesis n'isi ya nke 3. Jehova kọrọ anyị akụkọ. Ọ gwara Moses ka o dere anyị ya, otu ọnwụ siri bata. Na mmalite mbụ, ọnwụ anọghị n'ụwa mgbe Chineke kere ụwa kee ụmụ mmadụ. Enweghị ọnwụ nọnị, ọnwụ anaghị egbu mmadụ. Mana ka oge nọ na-aga, Baịbụl kọrọ na nwoke a bụ Adam na Eve, nwunye ya na Ekwensu gara aga dọpụta ọnwụ ebe ọnwụ nọ. Ha sere ya sekpute ya n'ime ụwa. Olee otu ha siri seta ọnwụ sekpute ya n'ime ụwa? Jehova gwara ha, n'ihi na Jehova achọghị ka a na-anwụ anwụ. Ọ bụrụ na ị nụtụrụ okwu a bụ na Chineke wetara mmadụ, Chineke na-ewerekwa mmadụ. Asụsụ ahụ ịnụ ya, chebara ya echiche. Lee ihe mere m ji sị gị chebara ya echiche. Ụfọdụ ewerele ya bụrụ n'uche na Jehova mgbe ọ chọrọ ya egbu onye ọ chọrọ igbu. Ọ bụghị otu ahụ. Onye ọ chọrọ ya ewere. Ọ bụghị otu ahụ. Ọ bụ Adam na Eve na Ekwensu gara bute ọnwụ. Jehova sị ha, rienụ mkpụrụ osisi niile nọ n'ubi a, mana otu nke anọ ebe a unu erikwala ya. Ụbọchị unu riri ya, unu ga-anwụrịrị. Ya bụrụ gị bụ Adam na Eve, gịnị ka ị ga-eme? Ị ga-eru osisi a nso? Agaghị m eru ya nso. Mkpụrụ osisi a mmụ ya, ọ nọrọ ebe a, m ga-esi ọtụtụ maịlị gafee, agaghị m eru ya nso. Ele anya ọkwa ihe gị nwa ga-eme. Mana ị mana Ekwensu bịara megharịa Adam na Eve anya, gwa ha sị na unu rie mkpụrụ osisi a, unu agaghị anwụ, kama unu ga-adị ka Chineke. Kama ị gere eziokwu Jehova gwara ha, ha gere asịrị Setan bụ Ekwensu bịara bịa gbaa. Ha agaga were mkpụrụ osisi a rie. Ọnwụ esizi otu a bata n'ụwa. Ọrịa abata. Ụkọ ihe niile, ajọ ihe niile hụga n'ụwa taa esi otu a bata n'ụwa. N'ihi ya sị ka anyị kwuo, ọ bụ Chineke wetara ọnwụ, ọ bụghị Chineke. Ọ bụ Ekwensu na Adam na Eve. Mana Chineke emeela plan otu ọnwụ ga-esi laa. Ọ bụ ya mere o jiri weta nwa ya bụ Jizọs Kraịst, ya bịa nwụọ ọnwụ. Ọnwụ Jizọs Kraịst megheziri ụzọ maka second chance. N'ihi ya, n'oge na-adịghị anya, Jehova ga-eme ka ọnwụ ghara ebe. Edere ya n'akwụkwọ Mkpughe n'isi 21 amaokwu ya nke 4 na ọnwụ agaghịzi adị ọzọ. Deeti ahụ eruwela nso. Chineke mee ya, ọ ga-amasị unu? Ọ ga-amasị anyị niile. Ma Chineke wepụrụ anyị ọnwụ. Chineke ọ ga-ewepụli ya? Ọ ga-ewepụli ya. O nweghị ihe ọbụla a nyere Chineke. Mana ajụjụ ọzọ anyị kwesịrị ịsa ugbu a bụ, ọ bụrụ na mmadụ anwụọ, ebee ka ọ nọ? Ebee ka onye ahụ na-aga? Otu a sista nwụrụ ugbu a, ebee ka ọ gara? Ọtụtụ ụmụ mmadụ azaala ihe ọ masịrị ha n'ajụjụ a. O nwekwara ike o nwere nke a zara gị na chọọchị,
o nwere nke a zara gị mgbe ị gara burial nke ọzọ, e nwekwara ike e nwere nke ndị mụrụ gị zara gị banyere ebe ndị nwụrụ anwụ nọ. Echetara m otu akụziri anyị na ọ bụrụ na mmadụ anwụọ na onye ahụ ga na-agagharị n'ụwa. O nwere ike otu ọ nwụrụ ebe a, ịga Lagos gị hụ ya, o nwere ike ya nọga na Lagos hụ onye ụmụ ama ya eme isie ya efela Abuja, ọ ga-anọga na Abuja otu ụbọchị ya hụ onye ụmụ ama ya efuo ya laa Kaduna. Otu a ka ọ ga-agaga na-agagharị. Onye ahụ gagharịghị otu ọ nwụrụ anwụ. Unu ghọtaga ihe m kwuga? Onye ahụ anyị sị na ọ nwụọla ya na-agagharị gaa Lagos, gaa Abuja, gaa Kaduna, gaa Port Harcourt, Enugu. Onye ahụ ọ nwụziri anwụ? Ọ nwụhụ na anwụ, ọ pụtara na ọ mụ anya. Ị hụrụ na ozizi a yikwere Ken ha Ekwensu gwara Adam na Eve. I chetara ihe ọ gwara ya? Unu rie ya na unu agaghị eme gịnị? Unu agaghị anwụ, kama unu ga-adị ka Chineke. Ọkwa ịma na Chineke wụ mmụọ, ya wụ onye ahụ agaghị anwụ, ọ ga-awụzi mmụọ na-agagharị. Nyawo ozizi Ekwensu. Ngwa leekwa ozizi ọzọ m nụtụrụ na ntị m ahụ, onwe ụdịrị m nụrụla akarịka. Nke ọzọ sị na ọ bụrụ na mmadụ anwụọ na onye ahụ ga-aga ebe a na-akpọ ala mmụọ lakwuru nna nna ya ochie, na ọ ga-anọrọ ebe ahụ ya na forefathers, ancestors ya ga ebe ahụ ya na ha nọrọ, ha na-elekọta ụmụ ya, na-elekọta ezi ya, na ọ ga-anọga ebe ahụ gị mega attempt bie nwa ya aka ọjọọ ya bagbuo gị, gị mega attempt rie ụmụ ya arịrị ya bịa ọgụ iwe wee ya. Ozizi asịkwa na onye ahụ ga-anọga ebe ahụ otu ụbọchị ya alụ ụwa. O nwere ike lọta ụwa nwoke ma ọkwa na ya alụ ụwa nwaanyị. Unu ọnụtụla nke a? Ọ wụ onye ahụ chọọ ozizi ihe ndị a na-akụzi maka ebe ndị nwụrụ anwụ nọ. Ngwa chere o, onye ahụ nwụrụ anwụ, onye ahụ anyị sị na ọ nwụọla, ya esi ebe a pụọ gaa ebe ọ nọ na-elekọta ezinụlọ ya. Onye ahụ ọ nwụrụ anwụ n'eziokwu? Ọnwụ na anwụ ihe ọ pụtara. Ị hụla ugbu a, ọ ka wụkwa otu ozizi ahụ Ekwensu wetara, na unu rie mkpụrụ osisi a unu agaghị anwụ. O nwekwara ọzọ m nụrụ, nke a bụ na ọ bụrụ na mmadụ anwụọ otu a sista anwụrụ ugbu a, na ọ ga-aga eluigwe, na ọ ga-ruo eluigwe, na ọ ga-anọ ebe ahụ Chineke kpee ya ikpe, na Chineke bebe kpee ya ikpe. Ọ bụrụ na o mere ihe ọma, ya gaa n'aka nri Chineke, ya hụrụ n'ala eze n'eluigwe, n'ala eze nọrọ ebe ahụ na-ara ndụ na-eme enjoyment. Ma ọ bụrụkwanụ na o mere mmehie, ọ bụrụ na ihe ọjọọ ya karịrị akarị, Chineke tinye ebe a na-akpọ ọkụ mmụọ, na ọ ga-anọ ebe ahụ na-ata ahụhụ, na-ata ikikere eze. Ọkụ na-ere ya ebi. Mkpụrụ aka ere 7 years, mkpụrụ aka nke a ere 7 years, mkpụrụ nke ere 7 years. Na onye ahụ ga-anọga ebe ahụ, nọga ebe ahụ, ya wụ igwe ndị nwụrụ anwụ mere mmehie, ebe ahụ ka ha nọ. Unu ọnụtụla ozizi ka? Ozizi a nọkwa n'ụwa taa na-agbasa. Ya bụ na onye nwụrụ anwụ gara eluigwe ma ọ bụ ọkụ mmụọ, na ọ ga-anọ n'ala eze ma ọ bụ n'ọkụ mmụọ. Ọ dị mma, n'ime ozizi abụọ, ozizi a ugbu a nke abụọ gara eluigwe, achọrọ m ka anyị chọpụta, ọ bụrụ na mmadụ nwụrụ ebe a ugbu a, ya ga eluigwe, Chineke kpee ya ikpe. Ụbọchị ikpe ahụ, olekwana ihe a ga-arụ ụbọchị ahụ? Unu ọnụtụla na enwere ụbọchị ikpe? Enwere ụbọchị ikpe na akwụkwọ Ọrụ Ndị Ozi n'isi a nke 17 amaokwu 31 sị na Chineke yiela otu ụbọchị ka ya akara, maka ya na kalenda ya, ọ ga-ekpe elu ụwa dum mmadụ niile ikpe bụ ikpe. Ịnụtụla ya? Ihe a wụ ozizi Baịbụl. Ọ pụtara na ọ bụghị onye nwụọ ya ga eluigwe, Chineke kpee ya ikpe. Ị hụla ugbu a? Oleezikwa n'ebe ndị nwụrụ anwụ nọ? Ebe Baịbụl akagbuola ihe ndị a, olekwana nke wee eziokwu? O nwere onye ga-agwa anyị nke wee eziokwu. Ụzọ ndị abụọ,
otu onye wụ Chineke, onye nke ọzọ wụ onye nwere ike anyị eme ya interview, onye nwụtụrụla before. Unu cheki, o nwere onye nọ ebe a nwụtụrụla before, ọ nwụọla before, ya abịazi ebe bịa bulie sorozi anyị bịa bere ala. Unu cheki ya, o nwere onye dị otu ahụ nọ ebe a, maka anyị ga-eme ya interview, anyị jụọ ya sị, ezi ahụ ị nwụrụ ebee ka ị gara? Ihe m na-ekwu onye nwụtụrụla na-awụghị onye tụbọrọ atụbọ. Kwa ndị Igbo sị ntụbọ nlegha ọnwụ, ọkwa ihe mere eme, onye tụbọrọ atụbọ leghara ọnwụ. Ọnwụbe onye nọ koma ọ nwụrụ anwụ. Anyị kwughị onye bara koma, na mmadụ bara koma, o nwere ike bacha koma ahụ mechaa Jehova mere ya ebere ya dịkwa ndụ. Ọ pụtara na ọ nwụrụ anwụ? Ọ nwụghị. Otu broda anyị nwere accident na express ebe a, bịa ndị mmadụ anwụchie, eburu ya maka o megharịtụrụ ahụ, ha eruo ụlọ ọgwụ, dọkịta sị ọ nwụọla. Broda abaala koma. Ị ma na a gagara buruzie ya gaa n'otu mọchụarị a na-akpọ St. Anthony's mọchụarị, buru broda anyị a ruo ebe ahụ, kwakpuo ya ebe a kwakpuru ndị nwụrụ anwụ, ka ndị na-arụ ebe ahụ bịazie ebe bịa rụwa ọrụ. Unu mana ihe ha na-arụ ọkwa ya, ka bịa gbawasịa ya eme ihe ha na-eme. So ka a nọ na-ebiti price na-akọ nke a na-akọ ka onye nụhụ dọkịta nyochara ala, desatụ ya ihe n'obi, kwe ga na ntị, mee nke a na nke a, sị na ọ nwụọla, ya emegharị ahụ. Mmadụ asị, ọ gwụrụ ihe m nwụrụ ebe a, ka a nọ na-eme ya nwụrụ na o megharịrị ahụ. Nwa obere oge achọpụta na ọ na-eku ume, eburu ya pụta. Broda ugbu a ọ nwụrụ anwụ mate? Mba, ọ bara koma. So ya pụta bịa na-akọrọ anyị ya gapụrụ eluigwe, ya gara ụwa, ya ga-ekwe. Mmadụ ekwekwele ka edisivuo ya. Unu ghọtaga ihe m kwuga? Ugbu a ebe na onweghị onye nọ nga anwụtụrụla anwụ, enwebụ onye nọ ebe a anwụtụrụla anwụ, onye ga-agwazikwa na ya eziokwu? Olee otu anyị ga-esi mata ebe ndị nwụrụ anwụ nọ? Enwere onye ga-agwa anyị eziokwu, onye ahụ sọsọ Jehova Chineke. Jehova ọ ma ebe ndị nwụrụ anwụ nọ, ọ ma ebe ndị nwụrụ anwụ nọ. N'ihi ya ka anyị jụtụnụ Chineke. A na-ajụ Chineke ajụjụ? Unu sị a na-ajụ ya ajụjụ? Ekwetere m na a na-ajụ Chineke ajụjụ, maka nwoke a na-akpọ Habakọk na Baịbụl. Echetara m ga ọ jụrụ Chineke ajụjụ. Chineke ọ sara ya na? Ọ sara ya na. N'ihi ya jụọ Chineke ajụjụ, onwe mmehie mere. So anyị ga-ajụtụ Chineke, biko olee ebe ndị nwụrụ anwụ nọ? Jehova biko gwatụ anyị, ebee ka ndị nwụrụ anwụ nọ? Otu nwoke mụ na ya na-ekwu okwu sị ihe ya na-ekwu abụghị ahụ ya otu a, na ihe ya na-ekwu okwu mkpụrụ obi ya. Gawazie ebe ndị anyị na-ekwu okwu ya. Ịnụtụlụ akụkọ nke a? Ngwa ka anyị jụzie Chineke na mmalite, ka anyị jụtụ ya, Jehova biko mkpụrụ obi ọ na-anwụ anwụ? Mana ị na-ajụ Chineke ajụjụ, lewekwa anya ebe Chineke si asa ajụjụ. Elekwala anya na Chineke ga-esi na nrọ bịa asa gị ajụjụ a. Ọ bụrụ na ị nọrọ na nrọ hụ Chineke, ọ nrọ malaria ma ọkwanụ typhoid, gị nọrọ na nrọ gị hụ Chineke, ga-triti onwe. Ọ bụrụ na iji Baịbụl gị na ndị Hebrews, onye ndị bekee na-akpọ ya, chapter 1 verses 1 and 2, Chineke gwara anyị nga ahụ. A gwara Pọl si ya deere mụ na gị nga ahụ na ọnwụ n'oge ochie ka Chineke si na nrọ na ọhụ na amụma were zie anyị ozi. Mepee Baịbụl gị gụọ ya. Nsị ndị Hibru isi ya nke mbụ, amaokwu nke mbụ na nke abụọ. Chineke sị na ọ bụ n'oge ochie na ugbu a na ọwụ otu o si ezi anyị ozi. Otu Chineke si ezi mụ na gị ozi ugbu a kemgbe afọ 98 CE
Chineke mere ka ede Baịbụl zuru ezu. Baịbụl zuru ezu. Ihe niile mụ na gị chọrọ nọ n'ime Baịbụl. O nweghị ihe anyị chọrọ Chineke na-edeghị na Baịbụl. Ọ bụ ya mere na Timoti nke 2 isi 3 na amaokwu ya nke 16 ya sị na ihe niile edere n'akwụkwọ nsọ si n'ike mmụọ nsọ Chineke. Baịbụl kwuru eziokwu. Ọ ga-esi na Baịbụl. Baịbụl nke gị ọchaga red, ka ọchaga white, ka ọ na-acha yelo, ka ọ wụ nke black, ka ọ wụ Baịbụl nke nọ na phone, ha niile wụcha gịnị? Ọ bụ okwu Chineke. Baịbụl bụ okwu Chineke. N'ihi ya anyị ga-ajụ ma mkpụrụ obi ọ na-anwụ anwụ. Ọ bụ ihe anyị jụrụ Chineke ugbu a. Jehova ga-asa anyị. Iji Baịbụl bịa? Baịbụl ọ bịara ebe a? Ọ bụrụ na iji Baịbụl, biko weta ya. Nke nna ma mkpụrụ obi nke nwa, ọ bụ nwe ha. Mkpụrụ obi ọbụla nke na-emehie ga-anwụ. Ka m bụghachi ya, ma gụtakwara m ya. Mkpụrụ obi ọbụla nke na-emehie ga-anwụ. N'ọnụrụ ihe Baịbụl kwuru, mkpụrụ obi ọbụla na-emehie ga-eme gịnị? Mkpụrụ obi ọ na-anwụ anwụ? Ọwụ gị kwuru, ọwụ mụnwa kwuru, ọwụ onye kwuru? Chineke kwuru ya na Baịbụl na mkpụrụ obi ọbụla na-emehie ga-anwụ. Ihe ọ pụtara ya na-aghọ nkọ, ụbụrụ ya na-aghọ nkọ. Ọ ga-asị gị, ọwa ebe ị gụrụ ugbu a sị ma ọ bụ mkpụrụ obi nke na-eme, ọ nwere eziokwu. Mkpụrụ obi na-emehie ga-anwụ. Mkpụrụ obi na-emehie ọ ga-anwụ? Unu ghọtara ihe m kwuru? Mkpụrụ obi nke na-eme mmehie ọ ga-anwụ? Ọ gaghị na ihe Baịbụl kwuru na-anwụ anwụ. Mkpụrụ obi nke na-eme ọkwa na ihe mere eme na akwụkwọ Jenesis isi 2 amaokwu ya nke 7 si na mkpụrụ obi bụ mmadụ, na Chineke wetara aja sitere na kpụọ mmadụ ka ume ndụ dị n'oghere ime mmadụ ahụ ewere ghọọ mkpụrụ obi dị ndụ. Ọkwa ihe gụtara na Jenesis. Ọ sịghị mmadụ ahụ were nwee mkpụrụ obi dị ndụ. Mmadụ enweghị mkpụrụ obi. Mkpụrụ obi nke mmadụ nwere nke a. Ihe m na-ekwu okwu ya soul. Ọgwụgwọ heart ka m na-ekwu. Mmadụ nwere heart, mana nke Baịbụl kwuru ebe ahụ we became a living soul. Anyị ghọrọ mkpụrụ obi dị ndụ. Ihe ọ pụtara na otu a m nọ ugbu a na-abụghị mkpụrụ obi dị ndụ. Gị onwe gị bụ mkpụrụ obi dị ndụ. Asị gụọ mkpụrụ obi ole nọ ebe a, ọ bụ mmadụ mana ugbu a anyị na-asị mkpụrụ obi na-anaghị eme ga-anwụ. Anyị asị mba na ọ gaghị anwụ. Mgbe onye nọ ebe a na-awụwo ime ya were ya ife ụlọ mkpọrọ na di ya ọka ya nwaanyị abịa nwụkwuo, so ụmụ ya enweela aha abụọ ugbu a. Ụmụ na-enweghị nna na ụmụ na-enweghị nne. Ọkwa ihe mere eme? Ụmụ na-enweghị nne na-enweghị nna, ọwa aha ha nwetara ọhụrụ. Nwa enwe nne enwe nna. O nwere ihe Chineke kwuru maka nwa enwe nne na nwa enwe nna? Legodo otu ihe Baịbụl kwuru n'akwụkwọ Ilu isi ya nke 11, biko 23 amaokwu ya nke 11, nke 10 na nke 11. Proverb 23 verse 10 and 11. Lekwa ihe Chineke kwuru. Ewelala ihe eji kpọọ oke ala unu azụ n'oge ochie. Abanyekwala n'ubi ụmụ na-enweghị nna, n'ihi na onye na-agbachitere ha siri ike. Ọ ga-ekpechite ọnụ ha ma mechie gị ike. Unu ọnụrụ ihe Jehova kwuru? Abakwala, hapụkwara ha nke ha. Ihe m kwuru doro anya, hapụrụ ha nke ha. Akpịbirikwala ya akpịbiri. Jehova sị na onye na-ekpechitere ha ọnụ ha siri ike. Onye nwe onye ahụ na-ekpechitere ha ọnụ? Ọ Jehova. Ngwa lekwa anya n'akwụkwọ Ọpụpụ ebe ikpeazụ anyị ga-agụ
n'isi ya nke 20. Ọpụpụ isi 22 amaokwu 22 ruo na nke 24. Dịkwa ihe Chineke kwuru maka ụmụaka a na-enweghị nna na-enweghị nne. Ọ sị, unu egbogbula nwaanyị di ya nwụrụ ma ọ bụ nwa na-enweghị nna. Enwe ka unu si megbuo ya, ya ebesara m akwa, m ga-anụ akwa ya, m ga-ewesa unu ezigbo iwe, m ga-eji mma agha gbuo unu. Ndị nwunye unu ga-abụ ụmụ nwanyị ndị ha nwụrụ, ụmụ unu ga-abụkwa ụmụ na-enweghị nna. Onye ga-achọ ka o mee enwe onye ya wee ezigbo onye biko unu hapụ ụmụazị a. Unu ọnụna ọnwụ na enwere ụgwọ mma ha ji gị iji mma ha, biko were nwayọọ kpọọ ha na fon. Biko o nwere ego m narala mma unu, biko bịa were ya. A na-eme ụdị ihe eme a na-eme ya eme. Ya bụrụ na e nwere ala ha iji, were nwayọọ kpọọ ha sị ha bịa were bịa anarala mma unu ala a sị na ewere kọọ ihe ọwụkwa kem, biko unu were ihe. A na-eme ya eme. Jehova ọ ga-agọzi onye ahụ ọ wụrụ otu ahụ. Ihe niile anyị nọrọ ebe a Jizọs Kraịst kwuru na akwụkwọ Jọn isi 13 amaokwu ya nke 17 sị, ọ bụrụ na unu mụtara ihe ndị a, obi ụtọ ga-adịrị unu ma ọ bụrụ na unu na-eme ha. Anyị ga-eme ya eme. Ihe nke ọzọ bụ a na-adọba ya n'ilu, biko kwa ịgbara onwe gị ugwu, atụbakwala ihe n'ime ili ma ọ bụ ịtụba aja ma ọ kọnkịrị ma ọ bụ ọtụmọkpọ. Ya achọghị Chineke nke amamihe ya karịrị eluigwe na ụwa, anyị na-ehulatara gị isi na mgbe ehihie a. Anyị na-ebuli gị elu, na-aja gị mma, na-enye gị otuto n'ihi na o ruru gị. Ọ bụ naanị gị bụ onye o ruru inye ofufe. Ihe ndị ọzọ ụmụ mmadụ na-efe bụ ihe ikere eke. Biko ezi Chineke anyị enweela obi mwute na mgbe ehihie a, mana ịkasiela anyị obi. Iwe ewegbuola anyị na nwanna nwanyị nwadị ụtọ nwụrụ. Biko ezi Chineke anyị na-ekele gị maka okwu a nke i kwere ka ọ banye anyị n'ime.
anyị na-arịọ gị ezi Chineke anyị ka ị kasie ezinụlọ obi. Biko otu ahụ esiri kasie ndị mmadụ nwụrụ ahụ obi kemgbe ụwa malitere, biko anyị na-arịọ gị ka isi otu ahụ kasie ndị ezinụlọ Ikeri ọnwa obi. Anyị na-arịọkwa gị ka ị kasie ụmụnne nwanna nwaanyị ya, kasiekwa ndị enyi ya, ụmụnna anyị ndị obodo a, ndị ikwu na ibe, ndị niile ọnwụ a wutere. Biko na anyị na-arịọ gị ka ị kasie ha niile obi. Naanị ebe ị nọ ka anyị nwere olileanya. Biko ọ bụrụ otu o si masị gị, ọ bụrụ uche gị, biko na anyị na-atụ anya ka ị kpọlitere anyị nwanne anyị nwaanyị n'oge mbilite n'ọnwụ. Ezi Chineke anyị, kwee ka okwu niile anyị nụrụ ebe a bamie n'ime anyị, ka ọ bụrụ ihe nkasi obi nye anyị. Biko nyekwara anyị aka ịbụ ndị na-eme okwu ahụ eme, ọ bụghị ndị na-anụ ya naanị n'ọnụnụ. Ka anyị were ya mezie ndụ anyị, na-echebiri ọgwụgwụ maọbụ nke ndụ anyị n'ọnwụ maọbụ ọgwụgwụ usoro ihe a. Biko ezi Chineke anyị, ka anyị na-aga itinye ya n'ili, anyị na-arịọ gị ka idurukwa anyị ruo ebe ahụ. Biko ekwela ka anyị mebie iwu gị. Ihe niile bụ uche gị ka anyị ga-eme. Nye anyị mmụọ nsọ gị ka o nyere anyị aka imechakwu ihe ndị fọrọ afọ. Biko nna, ma anyị ga-eri ihe ebe a, ma anyị ga-aṅụ ihe, ma anyị ga-ekwu okwu, ihe ọbụla anyị ga-eme, biko ka enye aha nsọ gị otuto. Anyị na-arịọ gị ezi Chineke nke mgbe ebighị ebi, mgbe onye ọbụla n'ime anyị ga-ala, ka idularuo anyị n'ụlọ nke aka anyị n'otu n'otu, ma ndị ji ụkwụ ala, ma ndị ji igwe, ma ndị ji ọgba tum tum, ma ndị ji moto, ma ndị ga-agba ụgbọelu were laghachi ebe ha si. Biko nna, anyị na-arịọ gị were ndụ anyị tinye n'aka gị, nwee olileanya na ị ga-enyere anyị aka. Ọ bụrụkwa na o nwere otu anyị siri kwuo okwu maọbụ mee omume ebe a ya wụrụ na anyị mejọrọ gị, biko nna, anyị na-arịọ gị ka ị gbaghara anyị, ma nyekwara anyị aka ịgbaghara ndị mejọrọ anyị. Biko ka alaeze gị bịa, ka uche gị mewe n'ụwa otu o si eme n'eluigwe, n'aha Jizọs Kraịst onye nzọpụta anyị, amen. Onye pushkwere ozi nwayọ. Jehova enweghị obi ụtọ na a na-etinye anyị ebe a. Ọ bụ ya mere agụụ ọrụ aka ya na-agụsi ike. Agụụ ịhụ nwanna nwaanyị nwa dị ụtọ na-agụsi Jehova ike. Ka ọ nọ buru akpa na-aga ozi ọma, ka ọ nọ na-eto ya, na-eme ihe niile dị iche iche banyere ofufe ya. N'ihi ya, o wutere anyị n'ebe ọ dị ukwuu, mana echere m na o wutere Chineke karịa. Gịnị ka unu chere? Ọ bụ otu ahụ. Ọnwụ ya wutere anyị, mana o wutere Jehova karịa anyị, n'ihi na ihe agwa ọrụ aka Jehova. Ọ bụ ya mere m ji arịọ ndị ikwu na ibe ya, ụmụ ya, biko anyị na-arịọ unu nwee ndidi, unu kara olu. Mana o nwere otu ihe dị mkpa. Ihe a dị mkpa bụ sista Bulite ọ ga-ahụkwa mụnwa ahụ brọda Nwigwe. Ọ bụrụ na ya esi n'ọnwụ bulie, ọ ga-ahụkwa gị nwa. Cheta na anyị kwuru na a ga-eme clean-up. Ọ bụrụ na mmadụ esoro bụrụ onye ewepụrụ na clean-up, sista Bulite ọ ka ga-ahụ ya? Ọ gaghị ahụ ya. Ya ihe ọ chọrọ anyị n'aka ugbu a bụ ka anyị bie ndụ dị mma, ka anyị gbanwee ndụ anyị, bie ndụ dị mma, fee Chineke ugbu a. Otu ọ ga-awụrụ ya Bulite, Jehova mere ya ebere, kpọlite ya n'ọnwụ, ya hụ anyị, ya hụ onye nke a ya makụọ ya, ya hụ onye nke a ya makụọ ya, ya jụ ole ekwenụ nwa m nke a, ya gbara ọsọ bịa makụọ ya, ya hụ ụmụ ya niile n'ime usoro ihe ọhụrụ Chineke. Biko ezi nna na-ahụ n'anya, anyị na-arịọ gị
kpuchite anyị niile n'otu n'otu lekwa ụmụ ya lekwa ezinụlọ ya biko anyị na-arịọ gị ahapụkwala ha kasie ha obi kwee ka obi sie ha ike ime uche kwee ka ha kpaa agwa nke ga-eme ka ị nabata ha otu ọ ga-abụrụ sista anyị bulite ya na ụmụ ya aṅụrịa ya na ikwu na ibe ya aṅụrịa biko ezinna nke na-ahụ n'anya ahapụkwala ha ọbụna dị otu ntabi anya chite ha n'aka onye iro chite ha n'aka ihe mberede chite ha n'aka ndị ọjọọ n'aka ekwensu na ndị o ji arụ ọrụ biko ezi Chineke anyị na-arịọ gị ka ị nara ekele anyị otuto anyị na nsọpụrụ anyị n'aha Jizọs Kraịst onye nzọpụta anyị amen. Ihe Chukwu ihe Chukwu Moses, do Oliver, see how we're trying to show her. Okay. Yeah, one in a home. Eji m aka na ogogo ndị onye la nnọchite anya ndị ofesi. Well, because before my happened, we came here. And most of my sisters and everyone came here because of this baby. That's good to see. I'm going to represent. So, I'm going to go to Semana Wanya to Puronga. If I get so one anya wanya will cover Moga. So it's been one and one I love. All more who loving sister of ours. I got a messy about Obeluvian. Always one man. Always open Anna Sena, Onya one. But all you do one love in Jicota, ye make him a nothing extraordinary. Munkamena. Is here by for her. Always one man. Or a woman will not blame Marike, have as a sister, a wife, or a mother. But unfortunately, death has taken her away from us, which is very, very painful. Eba no is injury on Maka, Ogan no one from UK, every my party. You can retrieve just made German because her immediate junior, whom my age met. So when I got all these things together, I'm going to share the tears. Okay, now this compound. Coco so begin when in days and all. Well, Casso did get how one. Yes, now 191. We'll be dying to know when don't happen to woman. So, Casso didn't get how we had the our anya pataria, on what do I go before you? But behind the paper, I want to anya. So, you couldn't not Jehovah God to give them their heart. Can their mother? And there was a woman. Okay.
to CPM Abia State Secretary. Other Reverend ministers we have here present are please, the owner of Matrix supposedly is Toyota vehicle, blue in color, your amber is on. Please, go and take care of that before it runs down your vehicle. Yes, sir. Yes, sir. Yes, sir. Ano mi kusa? Oh no. Kuchele mi ha. Bring one. The banana is for you. Hello, ọkwa mi sẹ hunu ntoro la ha bere aka bere ama na ọkwa na ya na solo jimo bere aka bere ya na solo jimo
site na amara Chineke a na-ekele unu ekele tunu si ga nọnyere m na-elie nwanne ụlọ nwaanyị akụ udo Dorothy Ikeriom ana m asị unu awụtu ama mmadụ Dechibes biko Oshimamanu Kubazo I can lose in a foreign one night now one the language again like Sama Lumunga sorry like Wawa biko na imere taa wo melala no wo nwa aya na eli nna nna ibu dodo wo iba regela ai se ndị nna otu oguzo taa na asị dada anyị anyị dada kwuru na ogigere ba na aha Jizọs ala ahụ ka dị ma ọ ga-anọ na aha Jizọs anyị na-asị mmehie ụzọ ọganiru udo ahụ isi ike na ọhịa anyị na-egbekwe n'isi unu n'otu n'otu n'ihi na imeele ihe ihe ọ ga-eme ebe ọ nọ ya na-aṅụ ọṅụ ya ọ dị ndị ya ọmụta anyị sị ọ ga-edere gị na mma ụlọ akwụkwọ gị n'aha Jizọs amen udo dị Hi, good evening everyone. My name is Stella Gonna Ikeriom. Today we buried our grandma, Wadeto Akudo Ikeriom. She's my grandma and
we love her very much. In fact, like today it was emotional, and it was also, we are also thanking God for everything that happened. At least she's in the bosom of our Lord Jesus Christ. She was a very good and great person in our midst. That is why we are going to miss her so much, even to us, the grandchildren, because she was one in a way. We learned a lot, like sincerely we learned a lot. Even today, most of her legacy was attributed today, and we can't forget her ever. We can never forget her. So I want to tell everyone of us, our family, my family members, my uncles, my parents, my dads, my aunts, I want to encourage them that they should leave everything to God's hands, that God will take control. God will be their father, their mother, their sister, their brother. And I say may God bless everyone that came here, and thank you very much everyone for coming. Thank you, we love you. Bye. My beloved mother. Kenye mụtara na ndụ ya tupu ọnwụ ya ma? Ọnwụ anyị kwesịrị ntụkwasị obi. Nwaanyị ji aga mma. Dịka ọla nọzie n'ụbọchị kedị taa, ka okwu nkasi obi nwere inye onwe gị n'ebe ụmụnne gị nọ, na ekele nwekwara inye ndị ọhaneze ndị ke nọ n'ụbọchị taa ya ime ka ishọnat mmemme ka ụbọchị taa gara n'iru. Nkasi obi m na-enye onwe m na obi dị m ụtọ n'ebe ọ dị ukwuu, na enwere m ike ilekọta ya izu ọnwụ ya. Maka gịnị? A sị na onye ọ nọ na vileji ebe a nwụọ, m gara asị na ọ bikos nwunye ya na ya nọ ilekọta ya. But ebe ọmụna ya nọ na Abuja for 7 good years, ya rịaride izu ọnwụ. Obi dị m ụtọ bikos ọnwụ ya nwa ga-eli m, ọmụnwa ga-eli ya. Onye ọjọọ na nne ga-eli nwa ya. So ya okwu nkasi obi m na-enye onwe m, na-enye ebe ụmụnne m nọ. Ha die ya, ọ anyị nwa ga-eli ya, onye nwa ga-eli anyị. Ka ekele nwere inye ọhaneze ndị ke tiri aka n'otu ụzọ ma ọ na-akọzi hụ na mmemme a gara n'iru. Obi dị m ụtọ, m na-ekele ọhaneze ndị zukọtara ebe a, ndị isi ebe niile dị iche iche. N'agbanyeghị ihe isi ike dị m, enwe ike wepụta ego ha gbaa moto, ndị ji okwu, ndị ji ụgbọala, ndị fere n'elu, ike zukọ ebe a ịkwụnye anyị ugwu ikpeazụ. Na si Chineke na onye pụrụ ime ihe niile edughachi ha n'udo. Ndewo. Ndewo. Aha m bụ Peace Larry, nwunye Ọsandụ Larry Ikeriọnwụ, first son of Ikeriọnwụ family. Onye elele ụbọchị taa ka otu o si nakọta gị, ka otu isi mara ya. Onye elele n'ụbọchị taa bụ ezigbo nne m, nne dị ọma m, nne di m were m dịka nwa ya. Alụtara m n'ezinụlọ a, nwaanyị a were m dịka nwa ya. Ha nwere otu naanị mkpụrụ nwaanyị. Immediately a na-alụta m na famili a, nne di m kpọọ m si m na ya amụọla nwaanyị ọzọ, and site n'ụbọchị ahụ alụtara m rutekwa ụbọchị ahụ mụrụ. Otu ahụ si na ya amụọla nwaanyị ọzọ, otu ọ dị n'etiti mụ na ya abụọ. Ụbọchị tọla anọkwa gị, ka okwu nkasi obi nwere inye ụmụ ndị ọgọ keka nke ebe nọ, ka okwu nkasi obi lokwu ndụmọdụ ị nwere ihe dị entire family. Na ọ bụ ihe siri ike n'ebe mmadụ nọ, mana n'ihi na akwụkwọ nsọ mere ka anyị ma ya sị ma n'ime ihe niile ka anyị nye Chineke ekele. Ana m ekele Chineke n'ihi na ọ dị n'ụbọchị taa, n'ihi na ọ bụ nne di m ga-eli anyị, ọ bụ anyị ga-eli ya. Ebe ọ masịrị Chineke ka ọ dị otu ahụ,
anyị na masị ka Chineke kasie anyị niile obi n'ihi na ọ bụ ihe ezigbo anya mmiri akwanye anyị na at this point in time nwaanyị a kwesịrị anyị weta ihe anyị enye ya dịka nne anyị dịka ezi nne anyị na ọ nọkwaghị ya. Ana m asị ohere ọbụla any vacuum ọbụla this woman created in our hearts, in our soul, in every part of this family, ka Chineke refill ya nye anyị nkasi obi ma bụrụkwa anyị nne mgbe anyị na-achọ nne n'ihi na anyị enwekwaghị nne ọzọ. Ndewo na ngwụcha ebe ndị ọhaneze nọ dịka nọ ụbọchị taa kwụrụ chịm ịhụ na mmemme a gara n'iru ka ekele nwere n'ebe ha nọ. Ana m ekele mmadụ niile ndị si ebe niile bịa nọnyere anyị hụ na akwanyere nne dị m ugo nke maazị n'ihi na nwaanyị a ọ bụrụ ya onwe ya ọ na-anọkwa anọ n'ọchị nchịm hụ na ihe onye ọbụla na-aga nke ọma ebe ndị mmadụ lere eruru eru anyị bịakwa nọnyere anyị hụ na ihe niile gara nke ọma. Ana m asị ụkwụ ha ji bịa ha ga-eji ya alarụ Chineke du ha nọbịa ga-edurukwa ha laa n'udo agaghị enwe akụkọ ọjọọ ọbụla n'etiti ndị bịara njem a n'ụbọchị taa. Ndewo ma. Aha m bụ Ejike nke Justice. Eji m aka na nwaanyị elere taa bụ mama gị. Yes, ọ bụ ezigbo nne m. Ka ihe hụtara na ndụ ya tupu ruo ọnwa ya? Ọtụtụ ihe ka m mụtara na ndụ ya. Ọ bụghị naanị na m hụtara na ndụ ya mana ihe ndị m hụtara na ndụ ya dị ọtụtụ mana ọ bụ ofu ka m ji aka karịchaa ndị ọkwanụ naanị ofu nke ahụ ka m ga-akpọtụ aha maka nke ahụ bụ iji onwe onye achụ àjà maka ọdịmma nke ndị ọzọ. So nne m bụ onye na-alaiki ọ bụ onye na-eji onwe ya achụ àjà maka ọdịmma ọ bụrụ maka uru nke ya nwa ga-erite but maka ọdịmma nke ndị ọzọ. Ọkwanye nwa mara anyị ji bụrụ ihe anyị batara ọkwa ya mere anyị ji ka a nọrọkwa iji fụọ anyị ka anyị ji dị ka ndị mmadụ n'ihi na ihe abụọ abụọ nwere malite eri mgbe ihe dị ka ọ bụrụ na asị ka ekwuwe mgbe ọ dị ka ọ bụrụ ndị bekee ha sị all hope is lost. O ji onwe ya chụọ ajiji hụ na ihe gaziri ezinụlọ ya. Amụtara m agwa and agwa ahụ mekwara ya ka o nwee ike mgbe ọ natara eziokwu dịka onye ama ji ụlọ o jikwa onwe ya na ndụ ya chụọ àjà iji hụ na ọ kụziri ndị ọzọ eziokwu ya n'agbanyeghị ọrịa nakwa ihe mgbu nke ụbọchị ọ gbalịrị ime ike iji hụ na o mere ka ndị ọzọ mụta ihe ndị ọ mụtara. Amụtakwara m ka ndụ o biri juru m afọ and enwere m olileanya na Jehova ga-echeta ya. Jehova ga-enwe otu aka. Nke a bụ naanị ihe m chọrọ ịgbata uche. Ebe ụmụnne gị nọ ọha na eze ndị kebere n'ụbọchị taa bịa tinye aka ịhụ na mmemme a gara n'iru ka ekele gị n'ebe ndị ahụ. Ọ bụrụ na a sị ka ekelewe echeghị m na o nwere ụdị okwu a ga-ekwu maọbụ onyinye a ga-enye ga-ezu iji kelee ọhaneze ndị gbakọrọ n'ebe a taa iji wee bịa kasie anyị obi. Ọ bụ ezie na ọ bụrụ ha niile nwere ohere ka anyị na ha ekwurịta okwu mana naanị anya nke anyị hụrụ ha ncha
zuru anyị afọ o sokwa n'ihe kasịrị anyị obi na mee ka anyị nwee obi ike na ọ bụ ezi ya na amụma anyị nwere mana anyị nwere obi ike na anyị ka nwekwara ndị mmadụ ndị ka ahụ anyị n'anya ọ bụrụ na ile ka ọnọdụ dị na Naịjirịa taa anọ m na-eche otu ndị mmadụ nwere ike isi ịbịa nwunye karịsịa ndị chọrọ ndị maara ya nakwa ndị anyị na ha dị na mana n'agbanyeghị otu ọnọdụ si efu ndị isi Lagos ndị ezinụlọ efu ndị isi Port Harcourt Abuja na ebe ndị dị anya dị iche iche mgbe egola a na-agba n'ụgbọala ugbu a mana ha chụrụ aja ndị a iji hụ na ha nọ ebe a ma kasịa anyị ụbọchị taa naanị ihe m nwere ịgwa ha bụ ka Jehova onye na-akasị anyị nakwa onye na-eme ihe niile nọnyere ha ma kwụghachi ha ihe niile ndị ha tụfuru iji hụ na ha nọ ebe a nwoke kwụghachi ha ma nọnyere ha na ezinụlọ ha ma zakwa ekpere ha otu aka. Ndewo ma ọ bụ ihe anyị ekere ịbụ nwa nke ole lebe mama ka ilere taa nọ nke ihe mụtara n'aka mama dịka ọtụtụ ama agbala n'ụbọchị taa otu o si kwenyere na Jehova na-alụkwa ọrụ Chineke ụkwa philanthropist so ka ihe na ole mụtara n'aka ya tụpụrụ onwe ya mama ọ maka mama ezigbo nwa onye onweghị ọ na-eji shaki onye na-emefụrụ ọha ndị ogbenye onye na-emere ihe gbasara mmadụ na-emetụ n'obi o nwere ịhụnanya nke Chineke ọ bụ Chineke na ụdị nke ọta nkwere Chineke tinyere ike ya put all her efforts in the service of the Lord, laboring for the Lord, and the way she understood it. Oh, the devoted child of God. N'ebe ụmụnne gị nọ n'ebe gị onwe gị nọ kwa okwu ndụmọdụ ị nwere inye ụmụnne gị dịka mama unu na papa unu anọkwa gị ka okwu ndụmọdụ ị nwere ya ụmụnne m onye ọbụla ga-aka obi dịka mama mụrụ amụ na-ekwu mgbe ọbụla si nne na nna nwatakịrị alụghị omenimo na na-ata ọ na-ekwu ya often and often ugbu ọnwa it's meant for us to pick up courage and face life squarely. Water na such is life. Water na ebe mama ya nwụọla anyị kwesịrị ijikọta onwe ọnụ na asị anyụkwa agba akụta ofufe nyọma mere agbakọta aka nyọma ma ya agbafu water na awụ the same blood. I said blood is thicker than water. Ihe ọbụla anyị na-eme anyị nwere ofu mee ya aga n'ihu dị mma. Ihe ọbụla anyị ihe gbasara ibe anyị na-emeta anyị in any way we can encourage ourselves. Nobody should fail to do that so that we shall be well with us. Ndewo sir. Ezigbo nne m mami mo nne mara mma ka ibu mami mo ezigbo nne m Chukwu biko nna m nara nne m nye ya ezumike biko kasi obi biko ọ ga-amasịtụkwa m ka amata aha gị
Aha m Ikerion Chukwudike. I am the first son and the fifth born of late Mr. and Mrs. Sadiko Ikerion Otoboromoka, the person whom we are burying today. Ndewo. Dịka ego pụrụ egwu eji maka na ọ bụ ezigbo nne n'ihi na ma ọ wee ezigbo nne gara agụpụrụ egwu na egopụrụ ka ihe ololo ole mụtara n'aka mama gị a tupu ọnwụ ya. Ma ihe mere na ma ọ mee mụ na ya nọ wee maka na ụmụnne m ndị ọzọ bụ n'ụzọ tocha abụọ mụ na ya nọrọ na-aga ahịa village market. One incident is significant that changed my life and my philosophy of life. My mother gwara m ndị mụ na ha na-eso aga ahịa mgbe ahụ na-azụ ahịa mmanụ ha na-esokwa anyị na moto na-aga ahịa ha were mmiri ha emesi ya na mmanụ ka ha nweta uru obere. So agarịta ahịa anyị na-azụ 10 naira ha nwa na-azụ 20 naira because ha chọrọ ịzụta mmanụ ha ga-ejiriri emesi mmiri again ha nọ na mmiri ama enweta si isokwe na ha azụ 20 naira ị gaghị nweta again. So ga-agbara aka ime ya taa mee echi. I was forced to do it. Ha na-agba 4 rubbers in a drum of 10 rubbers. Mụ agba 10 liters in a drum ka make it to the profit instead of wasting my transport. Meru because of the fear onye na-eresi ahụ m ya so m ta na-eme otu a gịnị mere. In fact, I didn't offload my oil ebe m kwesịrị ire. Ma atụ ebe sọta m ga-eru oli ya ga na nke onye ahụ ka o misie wee. Ya sị m olee ihe mere m ji lọta ahịa. I'm offload money never because everyone he knows she says with integrity and my mother introduced me to that. That's when I'm joining the land there. The way I reacted, that something is wrong. I think that to come I'm out of the attack. That's when I'm trying next time. Yeah, about my mother. My mother said, look, if you cannot establish trust, you cannot make money. Osi ihe ọpụrụ masịrị gị mee n'ụwa ndị mmadụ mata ha agalaghị n'iwe onye etie oti si na nga tagide ahụ mụrụ ụbọchị nwụrụ. You cannot make it. No matter what naira or 2 naira ka na-enweta mee ka ndị mmadụ mata na yes gị wụ yes gị no gị wụ no gị. That has it. Okwu ejule m ọnụ. Ekwu ejule m ọnụ. I wish no ụmụnne gị ga-amatakwa ụmụnne gị makwa amaka. He's our mother. He trained us. At every encounter, he has a guideline for you. He guided us. What my mother did was a supreme sacrifice for us. She paid the price. She gave herself for us. I'm not seeing it as a debt. I'm seeing it as she sacrificed herself for us. And she will be honored for life. Business man. She's a superhero. No, I'm not from that business. I have from business. I'm on with my Nigerian Education Service. I will am on your birthday. I saw the man has shot on mega school. She trained me from day 1 to graduation. In fact, my mother died in my arms in Abuja. I was the one that brought her home from Abuja from my hand. I visited her corpse in the mortuary. So, thank God today. I come to an end. And it's a thing of joy. I give God glory. Ndewo n'ihi na ọ bụghị ihe dị mfe. Ihe kọrọ ugbu a abụghị ihe dị mfe. Ndewo. Ka okwu ị nwere tọgbọrọ ekele nwere ihe ndị ọhanaeze ma ndị ka esi Abuja bịa. Eji maka na ọnwụkwa onye ka esi London bịakwa ebe ala ụbọchị taa mgbe ibe n'unu. Si London bịa. Ka ekele nwere ihe ndị dị otu a. Everybody that came here, they did not come out of because they have excess cash. They did not come here because they lost a lot of time to throw away. They don't know where to go. They did not come here because let us just come. They made a sacrifice just for them to have counted me and my siblings and my mother worthy of their time and money and sacrifice. God will honor them. God will count them worthy of honor, and they will be honored. We are most grateful. God will lead them home safely. Amen. Their journeys will be smooth and safe. There shall not be any bad news. Every news we will hear from coming and going of this journey will be safety, and God's glory. Thank God. Ndewo sir. Ahambo Reverend Larry Osondo Ikerion. Eji maka na nwaanyị elere taa bụ
mama gị? Nne m ọkwa mmụọ ọpara. Tupuru ọnwụ ya as ọkpara nke ezinụlọ, ka ị hụtarala ndụ mama gị tupuru ọnwụ ya? Ihe m na-aghaghị ime ka ọha na eze mara maka nne m, one, nwaanyị obi ruru ya ala n'ihe ọwụwa onye. Number 2, a disciplinarian. Gịnị ya nọ na ịmụtaghị ihe iberibe ga-aga aghọta ya aghọta. Number 3, a woman of integrity. And to crown it all, dịka akwụkwọ nsọ about virtuous woman. I saw it in her. I saw her as a virtuous woman personified, without mixing words. I commend her for this performance as a mother. Ọnọkwa gị dịka onye isi ezinụlọ nke nọ n'ụbọchị kedị taa, kee okwu agbamume ị nwere enyi ụmụnne gị, the entire family at large. Okwu agbamume m na-enye ha taa bụ ọ eziokwu na nne na nna anyị anọzi. Nta na-eme ka ha mara na they will not have anything to regret, because aga m anọchite anya ha n'ozuzu oke, na-ekweghị ka ihere eme this family anyway, site na amara Chineke nke o nyere m, nke ọ ga-enyekwa m otu ọnọdụ asị dapụta. Onwe ndị ga-eji ohere akele ndị nyere aka n'otu ụzọ ma ọkọ ọzọ ịhụ na mmemme a bịarala njedebe. Nke ka nke ana m ekele ụmụnne m dịka nne ji mụ na ha, their cooperation and unanimous agreement n'ọbụla anyị kwuru otu ọ ga-esi adị, otu a ka esi mee ya, ekwenyere m. Because ọ bụrụ na ekwenyeghịrị m ma anyị enweghị an agreement, James mmemme a gara aga n'anya ya dịka o si gaa. Isi mgbe ana m ekele ha, na-ekelekwa my wife, onye nọ by my side na-agba m mbọ na mgbagharị niile nke m na-agbagharị. She is there encouraging me. Na-ekelekwa my state coordinator, Reverend F.N. Daniels, n'ihi amamume ya na support nke o nyere m. Na-ekelekwa my friends, Honorable Angocha is like a father to me in Aba. Nekele my members, especially the committees of friends, they bịara nyere m aka, nyere m notes and advice and working advice. Nekele all my friends, ndị nyere m aka financially, gbara m ume in every area. Somebody like Martins and Mekele is there as a spiritual father, he's a leader. And Master Chineke goes there. He's a mother niile kemere ma dịka o kwesịrị. Ngozi ha nọ nyekwara ha n'aha Jizọs. Ndewo.